Ọpụpụ isiokwu nke 26. Ebe obibi m ka ị ga-emekwa. Were akwa nkwụba 10 mee ya. Ezi akwa ọcha akpara nke ọma, na owu anụnụ, na owu odo odo, na owu uhie, nke emere ka ha yie cherubim, bụ ọlụ onye ọkà. Ihe ndị a ka ị ga-eji mee ha. Ogologo nke otu akwa nkwụba ga-adị 1 kubit na 8. Obosara nke otu akwa nkwụba ga-adịkwa kubit 4. Otu ọtụtụ ka akwa nkwụba niile ga-enwe. Akwa nkwụba 5 ga na-ejikọta onwe ha otu na ibe ya. Akwa nkwụba 5 nke ọzọ ga na-ejikọta onwe ha otu na ibe ya. Ị ga-ejikwa owu anụnụ mee anya nko n'elu ọnụ nke otu akwa nkwụba site na nsọtụ ya n'ime njikọta ahụ. Otu a ka ị ga-emekwa n'ọnụ akwa nkwụba nke dịpụrụ adịpụ n'ime njikọta nke abụọ. Ọgụ anya nko 210 ka ị ga-eme n'otu akwa nkwụba. Ọgụ anya nko 210 ka ị ga-emekwa n'ime nsọtụ nke akwa nkwụba nke dị na njikọta nke abụọ. Anya nko ga-echerịta onwe ha iru otu na ibe ya. Ị ga-emekwa ọgụ nko ọlaedo 210. Were nko ahụ jikọta akwa nkwụba otu na ibe ya. Ebe obibi ahụ wee bụrụ otu. Ị ga-emekwa akwa nkwụba ajị ewu ịbụ ụlọ ikwu n'elu ebe obibi ahụ. Akwa nkwụba 11 ka ị ga-eme ha. Ogologo nke otu akwa nkwụba ga-adị 1 kubit na 10. Obosara nke otu akwa nkwụba ga-adịkwa kubit 4. Otu ọtụtụ ka akwa nkwụba 11 ahụ ga-enwe. Ị ga-ejikọtakwa akwa nkwụba 5 iche na akwa nkwụba 6 iche. Pịaji akwa nkwụba nke 6 n'ebe iru ụlọ ikwu dị. Ị ga-emekwa ọgụ anya nko 210 n'elu ọnụ nke otu akwa nkwụba ahụ dịpụrụ adịpụ n'ime njikọta ahụ. Mekwa ọgụ anya nko 210 n'elu ọnụ nke akwa nkwụba nke dịpụrụ adịpụ n'ime njikọta nke abụọ. Ị ga-emekwa ọgụ nko ọla 210. Mee ka nko ahụ baa n'anya nko ahụ. I wee jikọta ụlọ ikwu ahụ o wee bụrụ otu. Ma nkwụpụ nke fọdụrụ n'ime akwa nkwụba nke ụlọ ikwu ahụ, bụ nkera akwa nkwụba nke fọdụrụ, ga-akwụpụ n'azụ ebe obibi ahụ. Kubit ahụ nke dị n'otu akụkụ na kubit ahụ nke dị n'akụkụ nke ọzọ n'ime nke fọdụrụ n'ogologo nke akwa nkwụba nke ụlọ ikwu. Ọ ga-akwụpụ n'akụkụ abụọ nke ebe obibi ahụ n'otu akụkụ na n'akụkụ nke ọzọ ikpuchi ya. Ị ga-emekwara ụlọ ikwu ahụ ihe mkpuchi akpụkpọ ebulu esijiri ọbara ya na ihe mkpuchi akpụkpọ seelu n'elu ya. Ị ga-emekwara ebe obibi ahụ ibo osisi akeshia nke na-eguzo ọtọ. Kubit 10 ka ogologo nke otu ibo ga-adị. Otu kubit na nkera kubit ka obosara nke otu ibo ga-adịkwa. Otu ibo ga-enwe ihe nhịọnye abụọ nke ekwukọtara otu na ibe ya. Otu a ka ị ga-emere ibo niile nke ebe obibi ahụ.
Ị ga-emekwara ebe obibi ahụ ibo ahụ. Oru ibo ị ga-emere akụkụ ndịda chere iru na ndịda. Ọgụ ụkwụ ọlaọcha abụọ ka ị ga-emekwa n'okpuru oru ibo ahụ. Ụkwụ abụọ n'okpuru otu ibo ịnara ihe nhịọnye ya abụọ. Ụkwụ abụọ kwa n'okpuru ibo ọzọ ịnara ihe nhịọnye ya abụọ. Ị ga-emekwara akụkụ nke abụọ nke ebe obibi ahụ bụ akụkụ ugwu oru ibo na ọgụ ụkwụ ọlaọcha ha abụọ. Ụkwụ abụọ n'okpuru otu ibo, ụkwụ abụọ kwa n'okpuru ibo ọzọ. Isi ebe obibi ahụ nke chere iru n'ọdịda anyanwụ ka ị ga-emekwara ibo isii. Ibo abụọ ka ị ga-emekwara nkụkụ ebe obibi ahụ n'isi ya. Ha ga-abụ ihe abụọ ejikọtara n'otu n'okpuru. Ha abụọ ga-abụkwa otu ihe zuru oke ruo isi ya, ruo otu mgbaaka ahụ. Otu a ka ọ ga-adịrị ha abụọ, nkụkụ abụọ ahụ ka ha ga-adịrị. Ha ga-adịkwa ibo asatọ na ụkwụ ọlaọcha ha, ụkwụ 16. Ụkwụ abụọ n'okpuru otu ibo, ụkwụ abụọ kwa n'okpuru ibo ọzọ. Ị ga-emekwa mkpọrọ osisi acacia 5 ka ị ga-emere ibo otu akụkụ nke ebe obibi ahụ. Mkpọrọ 5 ka ị ga-emekwara ibo akụkụ nke ọzọ nke ebe obibi ahụ. Mkpọrọ 5 ka ị ga-emekwara ibo akụkụ nke ebe obibi bụ isi ya chere iru n'ọdịda anyanwụ. Mkpọrọ etiti nke dị n'etiti ibo, a na-emekwa ya ka o si n'otu nsọtụ gabiga ruo nsọtụ ọzọ. Ị ga-amachitakwa ibo niile ọla edo, werekwa ọla edo mee mgbaaka ha ka ha bụrụ ọnọdụ itinye mkpọrọ ahụ. Ị ga-amachitakwa mkpọrọ niile ọla edo. Ị ga-ewulikwa ebe obibi ahụ elu dịka ọdịdị ya ekpere n'ikpe si dị, nke emeworo ka ịhụ ya anya n'ugwu a. Ị ga-emekwa akwa mgbochi nke ogho anụnụ na ogho odo odo na ogho uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ọ ga-abụ ọlụ onye ọka. Ọ ga-eme ya ka o yie cherubim. Ị ga-etinye ya n'elu ide acacia 4 amachitara ọla edo. Mkpọnye ha ga-abụ ọla edo n'elu ụkwụ ọlaọcha 4. Ị ga-etinyekwa akwa mgbochi ahụ n'okpuru nko ahụ. Ị ga-ebubatakwa n'ebe ahụ n'ime akwa mgbochi ahụ igbe ihe ama ahụ. Akwa mgbochi ahụ ga-akpakwara unu oke n'etiti ebe nsọ ahụ na ebe nsọ kachasị ebe nsọ niile. Ị ga-etinyekwa ebe mkpuchi mmehie ahụ n'elu igbe ihe ama n'ime ebe nsọ ahụ kachasị ebe nsọ niile. Ị ga-adọba tebụl ahụ n'ezi akwa mgbochi ahụ na ihe ịdọba oriọna ahụ na ncherịta iru tebụl n'akụkụ ebe obibi ahụ chere iru na ndịda. Ma tebụl ka ị ga-etinye n'akụkụ ugwu. Ị ga-emekwara ọnụ ụzọ ụlọ ikwu ahụ akwa mkpuchi nke ogho anụnụ na ogho odo odo na ogho uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ọ ga-abụ ọlụ onye ọdụdụ akwa. Ị ga-emekwara akwa mkpuchi ahụ ide acacia 5, machita ha ọla edo. Mkpọnye ha ga-abụ ọla edo. Ị ga-awụkwara ha ụkwụ ọla 5.